agbọghọ na-aka ụka rinne. Ana m aka ụka rinne and agụlụ m akwụkwọ ghọtago and onu m malụ mma. Maka ya ebe m na-eje ụka pastọ wee sị m na m ga na translate ihe ọ na-ekwu. Ịghọtago, so pastọ kwuo nkwuo, pastọ kwuo translate. Ọ sị m nne ihe a na-aga o na a na-akwụkwọ ya obere ụgwọ. So anọgidezie di ebido na ya mara na nwoke ya nụrụ bụ a jealous man, like the too jealous. Ya bịazie jee ụka na o sogodi jee ụka. Ịghọtago, pastọ na-ekwu ya na-ekwu, anọgide ha achị ọchị, anọgide ha ekwukọta ofu ihe. Si m di ebidokwe o ndị ya laikiri etu o si akwụpụta n'ụlọ ụka, onye ọbụla na-ekili ọ na-ekwu okwu. Ya sị ya na o nwere ife ome, besides na ya na-aka ụka anụnwa tupu i wee nụbịa. Ọ sị m na ya chekwe ma obele jealous ka di edu na jealous nke edo. Ọ sị m this man ebidokwe o nya jesi ụka bata ya na ya na-aba afịachaba o nya jesi ụka bata ya na ya na-aba afịachaba. Ya wee sị anya kwuo ife bụ nsogbu ya. Ọ sị na ife bụ nsogbu ya na ya dụshọ na pastọ na-edinie, na ya dụshọ na pastọ na-esi ibongi. Maka na etu o si eni anya na etu o si esogherie na etu fasi agba izuzu na ya adịrọ comfortable with that. Ya wee sị ya na ya ma nkwụsị o na ya ma nkwụsị. Ọ sị m ihe a na-afịọ. Ọ sị m di ejechie pastọ warning sị anya hapụ ya. Ịghọtago, pastọ sị ya na o nwere ife fa na-eme. Ọ sị kedu onye a ga-ajụ. Ọ sị m this man ebidokwe o a na-ekpe na-ayọ na-ekpe ndị be ha na-asị ya na ya na-akagbukwe n'ụka bifo wee nụbịa na ọkala icheki ọfụma. Ọ sị na ya ekwugo na nwoke ka ya bụ nọọ ihe ya kwuru ga-emepie. Nne ya sị na nwunye ya ga-akwụsị ụka afọ entirely. O jee ụka nọ na-agbasa ụka ọ nataba. Nne ya ajụgo a na-ekpekwe di ebidokwe ya jesi ụka bata obido itie ife o ya jesizi ụka bata ọkụ ya o wee kụọ ya nke ọkụli ya one day. Ya wee ji nwayọ wee nababe nne ya wee lụọ wee nọzalube nne ya wee na-eje ụka. Di gbakwa nkịtị. Ya nọlube nne ya, ndị be nne ya na-asị abịa ka ekpe ọgba nkịtị o kwere bịa. After 3 months nne ya mara onye gwalu di o na asị na ya na-afụ ya na nwoke nwanụ nakwa mbọsị na ọ na-eje ebe afọ ọ na-apụ ọ na-abata. Ya sịfa nọ fasia nọ pastọ. Ịghọtago not the same pastọ na eziokwu na fa na-akwụ. Ndị ya mara ndị kọlịa no onye ofu mbọsị die amịkwala mmati na akpa ọbịaba be nne ya o. Nne ya mara ife ọ bịala ime. Mana that day na ya na pastọ papụtala oche dọba n'iru mbala n'okpuru mango nọla ebe afọ na-akarị ụka na die ịbata. Mana fachelu irufa n'ụlọ denu die sizi azụ na-abata ọkwa. Ịghọtago nya like o nwere ka disiti ndụ na fa nọ n'akụkụ aja die si azụ na-abata. This man wee n'anya wee fụnya na pastọ anya cha red. Ọtọ na Russia this man na o nwere ka ya si malụ na o ji mma, na o nwere ka o si ka anybody si wee malụ na o ji mma. Ife a na-afụzikwa wụ ka ọ malụ this man mma. Chai wee ma anya mma na njọ. The man daa ọbala ju ebe niile ya na-etizi agbata obi bịakwanụ, agbata obi bịakwanụ. Mgbafụ pastọ dozi n'ala. Biko na mgbe unu ga-ede kọment welụnụ nwayọọ unu makwa iwu iru akwụkwọ. Ndị mmadụ wee bịa wee bulu this man jebe ụlọọgwụ. Unu ama na onye isi ụka si ebe afọ wee jebe. Unu amara na onye nwaokolo God si ebe afọ wee jebe. Ewekpulu dị wee kpọchie o. Ndị befa wee bịa na-eje court. Ndị befa wee bịa wee sị na ọ bụrụ na ọbịa ka ọ batara wee fụ this man. Ịghọta na wee mee ụdị ha n'ikpe ga-adụtụ mfe. Mana ebe obube nke nwaanyị ka ọ bịara andị na nwaanyị a nagobe nne ya kama na ife ome n'isi kado n'isi which ife ọ na-ekwusi yes na ọ ka bụ nwunye ya ka ewerere ife ama n'isi. Mana ifụrọnụ ha nka ha na-esi ibongi ijidelu nwoke isi ụka n'enu ya mba. Ọ sị m nne ewekpuli ya wee kpọchie wee tụọ ya nga o wee tụọ ya nga. Ịgbagolunu ka ikpe nwoke na nwaanyị si ebu n'obodo a. This man wee sị ya na ife a na-agwakwa ya bụ na ọ ga-echie maka na ọnya nwa kpatara
na ya mere ife ya mere na ya merie ka agbuo onye egbuo na ya merie ka just imagolu chienye warning biya apa nlofu elofu ihe melụ nụ wee mee apịghị ya tago so for that na ọ ga-echekwa ya na ọ bụrụ na o cherie nya jesie pụta wee fịa ya na nwoke ọzọ na nya ga-abịazi mfọ nyanwa bụ nwunye ndị mmadụ wee sị ya mere ọsọ ya mere ọsọ maka ihe okwu na ka a na-akọlụ m ihe a kịta na ya nọrọzi Naija na ya nọrọzi Naija na ya mere ọsọ maka ihe anwa okwu ọ sị m nne na ife eji wepụtala anyị akụkọ ọ bụ na jealousy ịfọrọ ihe a na ọ bụrụ esimo ọya nnekwu ọya ka ọ bụ na ịnụta nwoke ka nwere ịmagolo obele iche na obele ọya na ọ bụrụ obele ọya na etu a ka esi wee dune onye isi ụka just because na ọ nọbe ha n'iru mbara n'akara ụka so na ọ bụrụ na ifu a jealous man be very careful with that person because na jealousy nwere ike ipushie into doing anything apịghị ọtago chai nke a bụrụzikwa so jealous ma ịjụọ m ekwensu na-akpụ ya ma ọ na o nwere isi galagala maybe na o nwere mental problem ịghọta now without knowing that's why all these kind of things ji happen na be anyị ịgbara onye bi enu sometimes ifu mmadụ today ome ka onye isi dị mma tomorrow ome ka aghasị na ọfọsị echi omekwe ka aghasị enwere ndị diagnosis enwere onye chekile malụ ọkpazi ụdị agwa kịta wee ga chekibe mgbe afọ is too late asị gị sorry gị dibe na o nwere nsogbu n'isi maka na ife a na-atọ ọnụzi atọ na iji wee relizie ka ọ pụtakwa chọgbakwa nwa mmadụ ọ ga-anụ nke anụnwa bụ onye isi ụka ka o nwee ike ọnụzie nwaanyị again ọ bụrụ nwunye ka ọ ga-emezi ihe a ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ